ụmụ ife manụ ụmụ osimiri ụmụ Chukwu okike abịa ma de Chukwu na-agọzi de Chukwu debere ike na ana befa wee gbagoro igwe jebiri ụmụ Chukwu okike abịa ma asị m ọnọ efi ọma no holiday nke anyị nọ na maka ba ya akpọ na ya quarantine na ma nke quarantine no holiday asị m ọgwụgwọ mgbe ndị ụka na-agba ekeresimesi na ya anọbeghị di a nke atọka ọdụka ọmụ Ezenwanyi agbala ka enyere nya holidays ka ntara ya ahụ ka nzuru ike ka isi jukwuo m oyi hey ncha na-eme anyị si na nke mere na abụlado pụta anyị baa korona ka si korona ka COVID-19 ahụhọm nke ọwụ ịma na asị ka mma n'oyibo asị anyị zuo n'ike asị anyị rube isi ka anyị rube n'isi ụmụ afọ Igbo mana asị m na ụmụ afọ Igbo bụ ndị Chukwu kelu n'ụdị dị iche n'ụwa asị m na ụmụ afọ Igbo bụ ndị Chineke nyelu ngọzi na nchekwaba kụya anyị ọbara ike n'ime anyị na ihe ọsọrọ ndị mba ụwa ihe ọsọrọ ihe ndị ọcha mechacha n'ihi ha agaghị eri nata anyị omume osimiri ha melenu ha emelana anyị na-arịa ndị ọcha ya na-arịakwu ndị anyị na ha si anyị si na anyị ncha niile ewu ofu mana ọ dị mma anyị bịa bụlado ọgba kpururu anyị gerunu Chukwu na-azụ ụmụ afọ Igbo Chukwu okike abịa ma zọpụtakwa anyị eziokwu na-asị na onwe ha akwụ gbara na mma ada ebu apụ o metụla anyị nwa obere mana nke anyị ji agwa n'elu ụwa esikwa m ka nkene imirikiti kpọrọ m nụ mana ọ na-abụlada aka m bi asị m ka nkene ọnụ n'ife ka nkụ maka na ụnụ nụkwa na ube ejiri ọ gbakwọrọ mkpa ndị anyị niile gbọmgbọm anyị niile nkwupụ mana anyị ka ji ndụ landlord gọzie tenant mana ọ dị mma asị m na Chineke na mmụọ kụrụ ihe niile ihe akwaturu be ha o enye ha obi nye ha ike na tupu ahụ a na aha ọzọ a na-agba ọkara ha lụtakwa ebe ha ga-ebi maka na asị na anyị wụ ụmụ afọ Igbo ime ọgwụ ndị anyị bi na be ha ife ha na-akpọ anyị ewu ụmụ osimiri Chineke ụmụ agbara ya enye anyị obi anyị ga-eji dị ihe nke a mere na abụlada mirikiti wee na-akpọ m na ha kpọrọ onye nwanọ wee sị ha na ya ebekata n'akwa biko na ha aha ume ebe akwa a na-ahụ m ebe biko sị na ihe nke agbara na ọgbara gbakọrọkwuo ma ọkwa ya ya nwe ozi na ọkwa ife n'okpo ofu na-esu m kwarantaịn nwa na anọ m n'okpo ofu ịfụ na o metụrụ pop ụlọ ọrụ m nwa obele wee werezi ọpọchuniti asị ka m hepụ ya ehepụ ka m lụọla osimiri nke ọfụ maka na osimiri wu ndị uwe ọcha ndị ife ọma na-adị mma ndị anya ife na alụgharịchara ya na ọma mma gbagharịkwuo penti na ọbara anụ akarịa na gbagharịcha penti ọma mma dọọcha dọọye gbagharịcha penti ọma mma ndị na-ajụ m na eziokwu na-asị na bọmbụ gbọwara ụlọ m onwe ohu bọmbụ gbọwara ụlọ m nne anọkwanụ m ya Igbo nwe nnu ụlọ m okwụkwọ chinchinchin lekwa anya efu ụlọ ọrụ m okwụkwọ ka ọkwụ n'ohu lekwa obe m na-anya efu be Ezenwanyi dibe ugo Ezenwanyi agbala wefere ya be m okwụkwọ nwa ohu ife mere ya o na-anya efu na ọkwụ ife mebiri na-ewe obere windo ụwasịrịnụ ụwasịcha dozicha lekwa anya efu na nke a na obele gbamgbam ya ehenyisiri enu afụna a na-alụkwasị ya ụlọ Ezenwanyi agbala adawo ha ada maka ndị na-asị ndị chọrọ iwe Ezenwanyi agbala kwa anya efu
ka be m n'anya efu no POP nke obele nke nọ n'elu sọsọ ka ọ metọrọ wee na afia nwa ohu ife ọzọ mere nụ ife ndị ọzọ mere na be m alụzicha na mie nọ nsị nke ọchọ nke oyi ma anyị ga-eme nwa obere egbu anyị ga-egbu onwe ya nsị na ama m na ihe ọwụ na-abịala abịa na ọ ga-ana ana ihe abịara nọ ga-ana na ndị ọcha chọrọ ịwụ chukwu okike abịa ma gwakwa ha n'ọnya kere ha n'ọnya nwe ha n'ọchịchị obi nyanwawu chukwu ga-emezu n'ime ndụ mmadụ n'ime ndụ anyị ọfọ na-agosi nsi ife a bidoro na onweghị nnata nwafọ Igbo isi anyị aba ndị ọcha ọnụ onweghị nnata nwafọ Igbo ihe a ha rubere n'igwe ga-emetụ a sị na m anyị agbada ụzọ ndụ ya agaghị agba ụzọ ọnwụ ụmụafọ Igbo ada anwụ n'ihi mmadụ kama mmadụ anwụọ n'ihi anyị so n'otu ndị edutere ụwa nya ọfịọcha obi anyị ebichirikwa Ezenwanyi agbara n'enu a sị m nọọ maka ndị ji ife amelunu na-imiteti Ezenwanyi agbara nke nwa sị na ya ebekata n'akwa na ya na-alụzisi be nne unu n'anya na-afụ na onwekwu ife merube m na ọnwa obere ife adịnwa obere ife ahụ alụzichago ya ọ dị mma makwuo POP na obi ụmụ osimiri ị na-anya efu na oletes ka a maziri na nke a chawapụrụ so onwe na-akpọ gụnye ya ego na ya wee Ezenwanyi agbara gụnye ego ka ọ wee lụọ ụlọ ọrịa asị gụnye ego ka ọ wee lụọ be asị ọmụwa Ezenwanyi agbara bịa m ụkwụ chinchin nwedị ife mere enu ma obi ya isi ike ma obi ya ekolopụla n'izuzu ọ na-agbara n'azụ ụlọ na-apụta n'ihu ụlọ ụwa niile afịa na-ebiri tụcha na ọ ga-adajurịrị a sị m ụmụafọ Igbo na ndụ ọnụ ga-adị ka eshinishi aha agwụ a sị na onweghị nata nwafọ Igbo ikwuye ibeye enyiye anya ome ga-ada n'ihi ihe a na-eme n'ụwa niile maka na ama m na-asị na onye etola ofe ga-ene nnu bifo chọwa onye oge nye ya ha ndị ọcha kere ife a kpọpụtara ya ha na-eye nnu ha lachee odocha ha wee ha chọba anyị ha ya enye bifo ha na-achọta anyị chi efu n'ahụ ha nụ a sị m ụmụafọ Igbo unu biri ọchọ nke oyi ma anyị na aka ga-ebie n'ala nsị na anyị ga-egbuke dịka mbara igwe gbuke dịka anyanwụ ụtụtụ na anyị wu ụmụ osimiri na onye ọbụla na-eku ume n'ụwa na-achọ ọdịda nwafọ Igbo na-egbu onwe ya oge maka na ị na-achọ ọdịda mgbe ahụ ka anyị na-ebinye ọ sị na okwuwe okwu n'isi anyị na ọchịchị obi enu na ịdị mma ga-adị na ndụ anyị ụmụafọ Igbo nya Igbo nwe m asị m obi sie anyị ike n'oge ugbu a Igbo nwe m asịkwana nka ngwa ụnụ na ọ gaghịkwa na-adụ fechaa mana ọchịchị obi a nke anyị na-achọ ka anyị nwe ana nna anyị ga-abịa n'isi adị na ọ ga-eguzoriri adị nwetakwana agaghị adị fechaa mana ọ ga-abịa na mmezu Chukwu okike abịa ma ga-eme ya mmụọ Igbo ji biri ga-eme ohu mmiri nwa Igbo ga-eme ya maka na asị na nwata na-achọ nke ya dị-eme ajọ ife ọ chọta nke onwe aṅụrụ anyị ga-achọta nke anyị Igbo nwe m asị m obi sie ya ike ebe onye nọ obi sie ya ike nke onye fụrụ ya rie na ife a na-atụ n'ụwa ọtụcha ọdajụọ anyị adị ka echi na echi ada agwụ wesịkwa ụnụ na holiday nke a n'ọdụkwa mụ ka ọ tọkarịchara ka nrie nninu zuo ike kụọ egwu gbaa egwu nwa aṅụrị n'ọgwa na ndị Igbo ndị na-achụ nta ego anyị na-achụ nta ife ọma ụba ka anyị were ụbọchị ka anyị ghara ịda afọ ife a na-eme na asị nọ ife ọjọọ ka anyị fụ ya nọ ezumike ka anyị nọ ya na anyị nọ vakeshọn ebe onye na obi sie ya ike na ọ ga-adị mma na nke anyị ga-eri agaghị akọ anyị ọkụ anyị na chi anyị ga-enye anyị enu a sị na chi onye adị n'izu na ọnwa dị egbue nya ọ ndị ọcha ka ha na chi ha nọ n'izu nha nwa ka ọ ga-egbu gaghị egbu anyị chi anyị ga-anọnyere anyị chi anyị ga-edukwana anyị ụwa anyị bịara ga-ekpere anyị ikpe dị mma osimiri nwa anyị ga-echewe anyị kpuchide anyị
ma wepụrụ anyị ọrịa ọbụla nke na-efegharị n'isi anyị na isi ezinụlọ anyị. Asị m na osimiri ga-ebuchapụ ya ma sachapụ ya egbuke dịka anyanwụ ụtụtụ. Igbo nwe m, asị m ya mazienụ, ya gazienụ, obi sie anyị ike na ọ ga-adị mma.